mụ ibe ekene m ụnụ. Anyị si ka anyị kene eke, kene orie, kene afọ, kene nkwụ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede. Anyị na-ekene ụnụ bụ ndị ndozi ọdịnala ebe ọ bụla nọ n'ụwa niile. Anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo, ndị kwere n'ihe otu kwuru. O nwezi ihe ọzọ n'ụwa niile ga-azọpụta gị, ọ bụ ọdịnala Igbo. Ọdịnala Igbo o nweghịzi ihe ọzọ, ọ bụ true confession. Ọdịnala Igbo bụ true confession. Ọdịnala Igbo bụ gịnị? True confession. Enwezi ihe ọzọ. Emere enu emere anị, sọsọ ihe anyị ga-eme bụ ọdịnala Igbo. Mana ọ ndozie ka anyị na-ekwu. Ọ na-eme bifo asị ma bifo elahụsị ụra, ịpụta n'ụtụtụ idozie akwa gị ị ga-esi wee rahụkwa ma chijie. Anyị ga-atọzibe akwa anyị na anyị tọzie akwa anyị. Itetere n'ụra, ị ga-atọzi akwa gị, ịtọzi akwa gị wee lahụkwana. A sị na akpa akpa arahụ n'ute, akpa akpa eme gịnị? Arahụ n'ute. Ndị Igbo nwere ihe kwuru sị na mbụ Chineke kere eluigwe na ala, mana ndị be anyị aghọtaghị ihe a na-akọ. Ihe a sị gị bụ na mbụ na ihe mere eluigwe ji na ala kewaa maka na arụ na mkpụrụ obi. Mkpụrụ obi gị spirit, obi gị mụpụtara that spirit ya, maka na ebe aha ka your memory of the past nọ. Onye nwa mụpụtara all memory of the past aha mụpụtara that spirit ị na-afụ. All memory of the past mụrụ that spirit. Arụ na mkpụrụ obi anyị, arụ na mkpụrụ obi anyị kepụtara anyị, ọ ya rapụtara anyị from paradise a na-akpọ Adam na Eve. Ọ ya mere eji wee chụpụ anyị. Ọ ya kewara eluigwe na ala. Mgbe eluigwe na ala bụ ofu, mgbe enu bụ anọ ọsa. Ndị Igbo si mgbe enu bụ anọ ọsa, achụwa anyị n'ala nke aṅụrị, anyị ahụgharịba bigharịba aka. Mana nsogbu adịghị. Ndị ndozi ọdịnala abịago bụ na anyị abịago. Ihe anyị ga-eme bụ ntọala Igbo. Ezi omume, ezi omume, ezi omume, yiri ezi omume dịka uwe gị. Ezu n'ori, ezu na ori gị. Agba na m ụgha, agba na m ụgha gị. Fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya. Yiri ezi omume dịka uwe. N'ala Igbo, gịnị bụ ezi omume? Gịnị bụ ezi omume? Say no to corruption. Crime, say no to crime. Say no to crime. Izu n'ori, say no to robbery, corruption. Corruption is robbery bụ corruption. Gịma gị? Say no to fraud, ama ụgha, ịgha mmadụ ibe gị. Idebe ahụ na ịma ihe ị na-eme. Ọ bụrụ na nwanne ọ bụrụ na ya nụ gaị ọ na-eri gaị, mmadụ ọ na-eri mmadụ ibe ya. Mba, a sị na agwọ erighị agwọ ibe ya ọ naghị ebu. Ịma ihe a na-ekwu, igwe kiricha na agbadi mba, ịma na ị gaghị ananwụzi ebe isi bịa. Once agwọ riri agwọ, nsogbu abago ya na ụnụ ama ihe a na-akpọ the serpent. Serpent nwere ihe o meniri na serpent nwere ihe ọ pụtara. A deceiver. Serpent bụ a deceiver. Bitere ya. Ọ ihe serpent pụtara. Ndị Igbo sị ga-agwọ erighị agwọ ibe ya ọ naghị ebu. Ibu ịma na onye buru ibu agaghị ananwụ. Ihe buru ibu ọ na-arị enu. Nwaanyị anaghị arị enu. Ịma gị na onye buru ibu anaghị arị enu. Nwaanyị na-arị enu mgbịrịmgba na-akụ ya n'ọchị ọhụ. Ịma gị. Ụmụ ibe, ka anyị hapụkere n'okwu n'okwu abụrụ nni. Ndozi ọdịnala ga na-ewetara ụnụ episode every day. Anyị ga na-ewetara ụnụ episode 30 minutes or 45 minutes episode. So nke ọ bụla anyị ga-eweta ya gwa ụnụ ihe anyị ga-ewetara ụnụ episode every day by day. Every day by day 45 minutes episode every day about ọdịnala Igbo. Anyị ga-ebido n'isi. Isi bụ gịnị? Ebini. Anyị ga-ebido na ebini. Ihe mere eji eti ebini n'ala. Ihe mere eji etinye ebini n'ala ka anyị ga-ewetara ụnụ. Anyị ga-abụ nke izizi anyị ga-eweta. Anyị wetasiere ụnụ ebini, anyị ewetara ụnụ nke na-eso ya. Na ihe nna gị gwara gị, o nwere one boy mgbe anyị kpere mpe. So o nwere one pastor bịaranụ na nke anyị. So anyị na-ekpe ekpere. Ọ sị the man sị ọ na-eme ọ sị anyị say after me. So okwukwe n'okwu anyị repeat ihe o kwuru maka ọ sị anyị say after me.
so the man mesịa sị anyị don't say after me. So one boy, the boy anaghị anụ oyibo, uche ya adịghị n'ihe a na-eme. So the man say don't say after me. The guy sikwa don't say after me. The man say nkwu ekwuzina. The boy sikwa nkwu ekwuzina. Onye ọbụla bụrụ amụ ebe na-ekpe ekpere. Onye na-agọsị na the guy aghọtaghị ihe a na-akọ. So ihe nna gị nyere gị asị ịchụ aja. Ịchụ aja mgbe ahụ nọ na Naịjirịa, gaa na street ị ga-afụ nrụrụ okorota, nrụrụ ụzọ, mana ụzọ ahụ ịrụrụ aja dị ya. So ị ga-ewepụ aja n'ụzọ gị, ụzọ ebe mmadụ si aga, ị ga-ewepụ aja, ị ga-awa ụzọ, ịwa ụzọ ewepụ aja. Ị gaa n'ala bekee, any developed country, ị gaghị afụ aja n'ụzọ na street, mana ị gaa na be anyị ga-afụ aja. O chọrọ gị na something ndị aghọta ihe a na-akọ, ịghọtago. Number 1. Number 2, aja ọ na-agwa gị chụọ bụ na ngị chụpụ aja, ịghọtago. Ngị wepụ aja n'ime obi gị, wepụ aja ihe ọjọọ dị gị n'obi. Ọ ihe ọsị gị aja ahụ ị na-achụ, aja ahụ ị na-asụ gị bụ ihe ọjọọ. Ngị sacha, clean your house. Ka ebe bụ your house bụ data obi gị, ebe ibi. That is where your house is. So ọ sị gị chụpụ aja, ngị wepụ aja from clean your house gị. Okay, ọ ya ka ọ gwara gị. So ọ gwara gị ebe ihe ọjọọ si wee bịa, ọ bụghị ihe ị ga-eme ime ịpụọ ndụ. Nọọ ihe mere gị wee baa n'akụkọ. So anụmanụ ahụ o nyere gị bụ ihe mere gị wee baa n'ahụ ebe ihe ọjọọ siri bịa, ọ bụghị ihe ọjọọ ga-esi ana. Ịghọtago? A sị gị na ebe ihe ọjọọ si bịa ka a ga-esi wee chụpụ ya, mana ọ bụghị ihe ị ga-eme ime iwe pụọ ndụ. Nọọ ihe ị ga-eme iwe pụọ ndụ, iwepụ na ndụ gị ịpụọ ndụ. Ọ bụrụ ihe ị ga-eme imesịa ịpụọ ndụ. So ọ sị gị don't say after me, don't repeat what I say, do what I say. Don't repeat it, do what I say. Mee ihe m kwuru, eso dem repeat na ihe m mere. Don't repeat. Ọ sị gị chụọ aja, ndị bekee awa korota, wụọ korota n'elu aja. Ọ ihe ọ pụtara. See the sand, nke gị bụ ị gaa na street desa aja. Ọ sị gị na street ahụ desara aja, ọ sị gị clean the street. Ebe ahụ ya ka o ji were sara gị aja. Nna gị sị gị chụọ aja n'ebe ụzọ gbara ịnọ, roundabout. Ebe ụzọ gbara ịnọ, nna gị sị gị chụọ aja ebe ụzọ, n'ụzọ ka ọ sị gị chụọ aja n'ụzọ. Wepụ aja on your road, remove sand on your road so that ka ọ dị clean. Ndị ndozi ọdịnala na-eti mkpu n'ọzara sị, dozie n'ụzọ nke Amadioha ka ọ kwụrụ ọtọ, n'ihi na Amadioha na-abịakwasị anyị n'azụ. Dozie n'ụzọ nke Amadioha ka ọ kwụrụ ọtọ, n'ihi na Amadioha na-abịakwasị anyị n'azụ. Sọsọ ihe ga-azụ gị ndụ bụ ezi omume. Enweghị ihe ọzọ. Ihe ọ sọkwara gị kwuo, sọsọ ezi omume ga-azụ gị ndụ. Ezi omume bụ gịnị? Goose. Goose bụ gịnị? Ngwa ahịa. Ọwụ na ịma ha na ịba ahịa, ịbago na ọ ihe onye nwere ka ọ na-enye. Ihe ịrụpụtara bụ ihe ị nwere. Ọwụ na ịwa ahịa, ịrụọ ahịa. Ọkwa na ịwụ nsị, ịrụọ nsị. There is knowledge of good and evil. You choose evil, we choose good. Ordinary knowledge of good and evil. Ọ dị ịbụọ. Anyị nwawo ndị ndozi na choose the good side of ordinary. Anyị were ndị ọma ya. Ịchọzikwa iwere ndị ọjọọ ọdịnala Igbo is up to you. Anyị nwawo ọdịnala ka anyị na-eme ọdịnala Igbo. Mana nke ọma ya. Nwanne, every pharmaceuticals company maka esi arụ ọgwụ na-egbu mmadụ. Ịghọtago? Mana ha chuzuru nke na-agwọ mmadụ. Ị na-ebu isi Afrịka ị gara ala bekee ji ịgwọ ọrịa. Why na ha agwọ ya na ya dị gị na? Why na ha ndị na-agwọ ọgwụ na bụnụ ka ha gwọọ gị? Because they choose evil. Ụmụ ibe, ya dịkwara ụnụ na mma.